Odimma anyị ka nọkwa n'ihe mmemme Good Morning Anambra nke tata bụ Wednesday. Anyị na-eme ka unu mata na anyị nwere ọkpụlụkpụ okwu anyị ji bịa kịta anyị nọ n'iji wee nọkọ. Ịma na anyị na-anya n'ala Igbo dịka m gwara unu na Wednesday gara aga n'ọnọdụ a bụ iji kwalite asụsụ na omenala Igbo. O wee dị mkpa na o nwere ọtụtụ ihe anyị ga-amata anyị na-eme dịka ndị Igbo nke dịzị ka ọ na-efunarị anyị efunarị. O wee dị mkpa na anyị nabatalụ ndị anyị na ha n'ụtụtụ anyị gaa n'iru n'ụtụtụ anyị nwere Maazị Boniface Onyekwelu igirigi eji ụgwọ onye omenala aka ji ọfọ. Anyị na-asị gị nnọọ na ihe mmemme Good Morning Anambra. Thank you. No, that's what I thank you. No, thank you. Adikwa maina ka nabatakwa gị Sir Anthony Ugoji onye omenala. Anyị na-asịkwa gị nnọọ. Daalụ nne, debe anyị ekene mbụ. Ọ dị mma ịma na a na-ekwu ka omenala. Kedu tụpụkere ihe bụ omenala? Omenala bụ ọdịbendị. Omenala bụ ọdịbendị ife ndị na-eme dị eleba mma ekwekọrịta anya ọnya bụ omenala. Ọ dị mma ihe m ji wee jụọ nke a bụ ka anyị wee mata ebe anyị n'ọtụtụ anyị gaa n'iru. Isiokwu anyị na-asị arụ n'ala Igbo. Ndị be anyị sị na o nwee ihe a na-ewepụ n'anụ were eli. O nwekwara ihe ikwesịrị ime, nwee ihe ikwesịrị ime ma nwoke ma nwaanyị ma okenye ma ụmụazị. O wee dị mkpa na anyị bụ ndị Igbo laghachiri wee malụ ihe ndị ahụ anyị kwesịrị ị na-eme na ihe anyị na-ekwesịghị ị na-eme. Ngwa ka m bịa na nke gị Maazị Boniface, biko gịnị bụ alụ? Gịnị bụ alụ n'ala Igbo? Daalụ. Ihe bụ alụ. Ndị Igbo nwere ihe ha na-asọ ọ ya ahụ n'ime ya ihe ọ bụla alụ. Ka ọzọ onye kwụrụ ụdọ bụ alụ ka o mere. Mmadụ onye kwụrụ ụdọ bụ alụ ka o mere. Onye di na nwunye nwanne ya bụ alụ ka o mere. Onye tere ime bụ alụ ka o mere. So ihe alụ ibe ọ ya bụ mmadụ eme ọbụla alụ riri nne. So anyị ka anyị na-ekwu na ọ dịrọ mma. Because imechie nye ọ bụrụ na ị kpụfụrụ ọnya ifere ọtọ nsị anyị ji n'aka ọ ya ka iwu nri ji akpụ alụ. Onye nri ji na-akpụ alụ ji eji ọtọ nsị wee je kpụọ ya alụ. And onye nri abịara kpụ ya alụ ọma nkụchapụ alụ anwa imere. So ọ dị ibe ndị tere ime ndị mere tere ime alụ ka ọ bụ. Maka ọzọ ụmụ ụfọdụ ụmụaka anyị ya wụ nke mgbe a na-eto agbọghọbịa ọ dị ime o jee wepie o wepụzie ya mgbe ọ baziara be nwoke ọ bara oruzie ma ọ bịabịa arụ mgbe ahụ onyewe nsogbu. So ọ bụrụ nwa ahụ o wepụ nwezi ike ọ nwere ike ọ bụrụ ya onye ọka amụ onyewezie nsogbu mgbe ahụ onwezi ike inweta iduzi ime ọzọ ka o wee nwee ike mụ nwa. So ọ na-enye nsogbu. Ọ dị mma ka ebe ebe ị nọ Anthony, ihe niile onwe ndị ọgọsị ama m n'ife bụ alụ n'ala Igbo akarịka erika. Mana ajụjụ m bụ ọ bụrụ na mmadụ eme ife anyị kpọrọ alụ onwe ihe etu esi eme ka ewesị ka na-asachapụ ya maọbụ na ekpuchinata ya nke ọ kpọrọ ịkpụ alụ. Ọ bụ na onye ahụ akpụrụ alụ onwe ihe ga-eme ya. Ibe ya eme na-erikenu dịka nna anyị ukwu si wee kwu onye tere ime ka anyị wegwodulu nke anwa nnọọ wee gosi ụwa. Onye tere ime ikekwe na ị na-eme agbọghọbịa tee ime nke mbụ tee ime nke abụọ enwere ike ọwụ na okike kele ụwa nye ụmụ ịtọ ma ịnọ iwee tee ịbụọ ịbazia be di ibe ahụ ime nwere ike gị na di gị na-enwe mmekọ ma sị abụ na ụsị ya o nwere ibe ọzọ ihe eme na-awụrọ ịwụ mmadụ conscience ma ọ bụrụ ndị oyibo ịma na imere ibe dị otu a ibe ihe emebi ije chọba otu anyị esi wee mebie. Kedu ibe bụ otu anyị esi mebie? O nwee ndị na-ejie na omenala dịka ịkpụ alụ a na-ekwu. Nwee ndị ya eje ụka elu akpọ fada o kwupụta nju ya
fada agwụ ya ihe ọ ya eme o nwere ike mechie nye ọdabara ya ọwụ na onye ọdịnala ijee n'ọdịnala ndị na-akpụ alụ akpụ onye bụ alụ akpụcha anya bụ alụ enwere ike ijekwuru nwunye di gị ịkọnsivu nke a bụ maka onye tere ime ịma na ekwukwala onye kwụrụ ụdọ ọ bụ na emelụrụ nke a kedu ihe ga-eme kedu ndị ọ ga-emetụta nke ịkwụ ụdọ bụ nnekwute alụ ka ọwụ na onwe ezinụlọ akwụrụ ụdọ na ya akpụrụ alụ enwere ike arụ ịtọ maọbụ arụ ịnọ alụ ahụ abịakwa onye ọzọ akwụkwanya bụ ụdọ na mbalanwụ ọ ya na-eme luo na-ejekwuru ndị nri ọ dịla ịkpụ nyaba alụ wee kwuo na ibe eme ndị nri wee bịa ebe ahụ wee kpụọ nyaba alụ akpụcha nyaba alụ ama akwụzi ụdọ ọzọ na ezinụlọ ahụ ọ dị mma ka ịma anyị kwuru na ite ime ma ịkwụ ụdọ na ihe ndị ọzọ baalụ mana ka nneke na ya n'ebe ụmụ na-eto eto kịta anọ maka na ị na-ekwu ite ime mmazi na ọ dị ka ihe na-emeli ọ na-adị ka a ga-asị na ụmụazị anyị na-eto eto na ha marụ na ihe ndị a baalụ ọ dị gị ka ha marụ na ihe ndị a baalụ maazị Boniface ka inyela anyị aka ma olu ndị nne na nna ịkụziri ụmụ ha na ihe dị otu a baalụ ọ dị gị ka ọ na-emezi na be anyị ụmụazị ụfọdụ maara na fa nte ime adịra mma because Chukwu enyegboghị ya mkpụrụ nke afọ ka ị mụọ ya nwa o nwere ike ọ bụrụ nwa anwa ya ebichaghị anya mmiri iji ewepụ o nwere ike ọ bụrụ nwa anwa ya ebichaghị anya mmiri ya amadị ya bụ ezucha anya ọ bụrụ ya bụ na ihe a na-eri nri na-eneteghị mma ọ nwere ike ọ bụrụ ya mana ndị enwezi ike maka amụta na ọzọ ọ bụ sọsọ ofu ka anwa ka iwepụrụ ụmụ ihe amụ so iwepụzi enye ka ọdụ ka ibe dị ka ihe emezi so na ọ dịrọ mma nne na nna na-abụkwu mmagbu na o nwere ike ndị ya ama na nwa ba n'ime ma bara ụfọdụ na-eji akaba nne na nna na-ejikwa akaba jee mee nwa ba ahụ agbopie ha na-eme nne na-eme so ọ dịrọ mma nke anwa bụ alụ ezigbote alụ ọ nọ ọnọdụ ka mmadụ igbu ọchụ iwepụ nwa dị na ahụ ọchụ ka ọgwụ ọ dị mma biko na ọ bụ na ibido sonyebela anyị na-enebanye anya n'isiokwu na-ekwu arụ n'ala Igbo anyị nwekwalụ ndị maalụ maka ya maka ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ maọbụ okwu ị ga-atụnye anyị nwere akala dị n'onyonyo gị ka ị wee nwee ike mee nke a ngwa maazị Ugoji o nwere ihe i kwuru m chọ ka anyị jekene na ya n'ebe anyị isi na ọ bụ na onye maalụ ọbịa ka ndị nri ịma gbụọ alụ ọ bụ sọ ndị nri na-akpụ alụ n'ala Igbo onye kwụrụ ụdọ ọwụrụ sọ ndị nri kọwala anyị ka anyị ghọta mana ịma na okwu kwuru si na nri bụ isi Igbo obodo ọbụla nwere ihe ha na-eme obodo ọbụla nwere ihe eji malụba a sị na ọdịnala na-ebu eke ịbịa na nri anyị etonite mmalụ na ndị nri na-eme omenala nya ọ bụ na onwe ife menụ mgbe gboo abịa niile dị na ụwa wụ ndị nri na-eje ebibi ya abịa eke oye afọ nkwọ ebe ọwụ na ịhụrụ abịa mana Nsụka mana Abakaliki mana Abia steeti abịa ọwụ na ịhụrụ aka onye nri dị na ya nri melie inherit from their forefathers ịbatakwuo nri gaghalịa a ga-agwa gị nọ ndị dị otu a na-eme nri ebuka nri abụrụ sọ agụkwu Enugu ukwu dị ya Nnọfịa dị ya Enugu Agịdị dị ya na ndị ọzọ wapụpa nri o nwere obodo ilulu ndị nri anọrọ mana ịbịa n'ihe gbasara ịkpụ alụ onwe ebe emetere ya onye anwa ya abịa nri bịa jụọ ese ewe egwu ya ebe ọ ya aba ọ dị mma alụ niile na-eme n'ala Igbo ma ịkwụ ụdọ ma ite ime ma ihe ndị ọzọ niile ofu usoro ka esi akpụnyaba alụ dị iche iche enwere alụ eji ọkụkọ akpụ enwere alụ ebi enwere alụ ebuni mana ọ ga-asọ m ka nna anyị ukwu jiri aka ya maka ọba na-akpụ ya akpụ ọ dị mma
Maazị Boniface ka anyị nụkene. Ife bụ enwere alụ ehi o nwere onye nwaanyị ka na-akwaje tụọ ime ajadu anyị eti ya ọgba na jirija tifugo ya bana ọma larụ n'obodo bụsị ahụ anyị eti ọgba na jirija ụmụ nwaanyị akpụ tinye ọgba na jirija tifugo ya bifo wee nata ọ bụrụ ozi mmadụ ka ya na ya jeli nyabije onye ya na ya jeli nyabije ọ bụrụ alụ ka onye nke ahụ mekwa onye anwa ya na ya jere ije o nwezi ihe ọ ga-eme onye ya na ya na-abụ na-akpazi ya nwa ya eweta ife eji wee mie ọ nke nwoke ahụ ya eweta ibe anyị eji menye anyị onwe nwoke ya na-dụba aka ụmụ nwoke na-atụwakwa nwa ya ime alụ ehi iwu na iyi ya tigburu ya ehi na ịnọkọta be gị na nwa gị edina onwe mụrụ amụ alụ ehi ka ọ bụ ndị nke ọzọ ma nke nche ime alụ ehi ụmụ okwu mmadụ na-ekwu n'ọnụ ụmụ okwu ya ekwuo n'ọnụ alụ ka ọ bụ nke ahụ ihe eji nnekwu wee kpụọ ya ọkụkọ so ibụrụba ọtọsi iji n'aka ndị Igbo ndị ọzọ niile ndị Igbo ndị ọzọ si na ha na-akpụ alụ nzume alụ ndị na-akpụ alụ onye nri arịrị nwere onye nri na-enye ndị mba n'ọtọnsị ọfọ ka nri na-enye ndị obodo ndị ọzọ nri ọtọnsị ha ji akpụ alụ so obodo niile ụfọdụ na-emezibe a na ha na-akpụ alụ na ha ji ọtọnsị na-akpụ alụ nwere onye nyere ọtọnsị ọ dị mma Maazị Boniface anyị na-anachite mana biko ka anyị mee ka unu mana ọ bụrụ na anyị nachite anyị n'anya na ihe ndị ejigasị akpa maka na ọtụtụ ndị nwere ego nwere ike na-emepụ nya bụ alụsị kpatakpata ojile efi kpụọ nya bụ alụ anyị na-anachite biko ka anyị malụ ka ndị mmadụ si wee fụ isiokwu anyị na-ekwu alụ n'ala Igbo ka alụ kwụsị because na like nna nna anyị ra ọ bụ na ndị gburu mmadụ ma na onye dị n'eli nwa ya ọ na-emekwu kịta n'ebe a na-anụ m onye dị n'eli nwa ya ịdị na-enwe definitely na owu onye n'ime unu obu nwa gị ga-emekwa obi ibe ahụ ọ bụ na o nwere omenala a na-eme mana ebe a na-aza emi ahụ ọkọtụrụkwe na-emekwa gịnị na-eme na-aga maka na asị na ha na-ejezi ụka ibe ọ eji kwụsị bụ na ọ bụ ụdị ibe ahụ ajụ eze agbalibe kpatalịa ụmụnna o nwere ikulu ụmụnna aka nwere ụmụnna amalibe emelie anyị bụ ndị Igbo ịnọ na-akụziri ụmụazị ibe anyị ibe ziri ezi ajọ iwe adịrọ mma mmadụ ịmụta ọ na-adị mmadụ ịmụta ajọ iwe izili karịa ezigbo ibe bedo anyị nwa bụ nne na nna ka ọ dị mma ka anyị na-akụziri ụmụazị anyị iwe ziri ezi ọfụma n'ezinụlọ si akwụsị ya mgbe ndị matụrụ egwu Chineke na-eketa ebuda na the world is going to a kind of nuclear. Everybody is seeking for wealth through hook, sink, or anyhow. People are just doing all kinds of evil. The only solution to that is people accepting Christ as God and personal Savior. O si n'aka ndị isi eweta ego eke onye lụtụrụ ụmụ ogbenye ụmụ akwụkwọ ya bụrụ anya alụ a niile na-emeko bụ ndị isi ka o si n'aka ọ bụ ọzọ ime ihe ọjọọ dị iche iche ma ndị na-etekwa ime ma ndị na-amụ na atinye na gọta ọ dịrọ mma oke ịchụ ego wetara ife ndị a niile anyị ga-amata na ihe ọjọọ wee ihe ọjọọ na ihe ọjọọ na-alọkwa ụwa ndị ihe ọ na-amụta wee ihe ọjọọ mana ihe ọma na-alụ ụwa ihe ọ na-amụtakwa wee ihe ọma ọ site na anyị ibidogodi n'ụlọ kụziela ụmụazị ihe bụ ịtụ egwu Chineke maka na o doro m anya na onye ọbụla na-atụ egwu Chineke ga-amara na ihe ọjọọ bụ ihe ọjọọ ọ bụrụ na ibido n'ezinụlọ mgbe ụmụaka ka pere mpe anya kụziere ha ihe dị mma na igbu mmadụ adịrọ mma izu oshi adịrọ mma nya anaghị enwe nsọpụrụ nyere okenye ihe ndị a niile bụ ihe ọjọọ ọ bụrụ na ụmụaka bido na nwatakịrị nwee egwu na ihe adịrọ mma na-anọkwa n'ụwa ọ ga-enyere aka ọwụ na ha etonite ha mara na ihe dị otu a ekwesịghị. I like healthy food.
I love tasty food. You don't have to compromise on health or taste when making your meals. With new Mamador seasoning cubes, you can cook delicious meals and still take care of your family's health. The only seasoning cubes with 30% RDA of iron and zinc to boost your family's immune system while satisfying their taste buds with a unique, long-lasting flavor. Available in chicken, beef, and classic flavors. Ọ dị mma ọka bụkwa n'ihe mmemme Good Morning Anambra ebe anyị na-enebanye anya n'isiokwu a nke na-asị arụ n'ala Igbo. Anyị na-enekwa anya na gị bụ onye na-esonyela anyị ga-akpọ ka ịmalụ ịjụ ajụjụ ma ọ bụ tonye ụtụ nke gị n'isiokwu a nke anyị na-ekwu ụtụtụ ngwa Maazị Anthony ịnụgo ihe ndị mmadụ kwuru dịka anyị je ka ịfụ ihe ha kwuru. Kedu ihe ị nwere ikwu na ọtụtụ ihe ha kwuru n'ụtụtụ? Ibe ha kwuo amakacha. Ndị nne na nna kpọọ alụ akpọna ajọ omume ezigbo ibe a sị na a na-esi n'ụlọ dịle mma wepụ ama nwatakịrị kụziri ife n'ụlọ gwa ya na nke dị mma omume na nke adịra mma omume ọ ga-esikwa otu anwa pụọ na ilo mebie na omume mana ọ bụrụ na nne na nna anara ahazila ụmụazị ya na-asọ ngọngọ ya na ndụmọdụ mbụ na ndị nne na nna ga-akaba arụ na-akụziri ụmụazị ma alụ ha anaghị ekwu ọnya kpatara nne na nna ga-eji wee durute ụmụazị a na-akpa nkata mgbe ụfọdụ mgbe gboo ndị nne na nna na-akpọrọta ụmụazị na-akọrọba akụkọ iro ma ọ bụ ifo ebe ahụ ka ị ga-esi wee na-akpụbata mmụọ ụmụazị n'ime Chineke na-akọrọba ibe kwesịrị ime na ife kwesịrị ime na-akọrọba akụkọ nwatakịrị kolo owu ogori the consequences ife o jebido maka na okolo owu ogori ya mana kịta anyị enwezi efe ọkụ 6 o'clock dị mkpa a nọrọ na ba na-aṅụ nkwụ ka anyị magodo onye na-esonyela anyị. Ụtụtụ ọma kedu afa gị? Hello, kedu afa gị na ebe isi akpọ? Kedu afa gị? Mr. Nwafọ. Ọ dị mma gaa n'ihu. Program unu na-eme na Chineke na-ekwesịrị ndị mkpa anọ na nkọwa ha na-enye wee na-asị na ọ dịrị ndị nne na nna ịgba mbọ kụziere ụmụ ha ihe ọjọọ bụ ihe ọbụla ka ndị kwuru okwu si kwuo so ha gbaa mbọ ka a na-akụzi ihe ndị ahụ ọ ga-enye aka ime ka ndị eto eto bie ndụ ọfụma dịka alụ ha na-ekwukịta ọ na-amụ nwa iji ugboro kwuru ugboro ndị mmadụ na-emewanye ihe ọjọọ na-akawanye njọ kwa ụbọchị kwa ụbọchị mana ihe ya dị mma bụ na nne na nna ọbụla kụziere ụmụ ya n'oge maka na nwunye ya gbapụtasịa nwa n'ikpeazụ ọfụ na ụmụ ya na-ebi ajọ ndụ ma kamgbe oyi chọzi iri uru ọzụzụ ụmụaka ọ bụrụ ụmụ ya ka eji ekwu maka ihe ọjọọ wee malụ dịka ndị ọzọ gwa na-ekwu ihe ọjọọ na nwanye nwa mgbe mmadụ na-ebi ajọ ndụ ụgwọ ya apụta na ya ga-abụ ihe ọjọọ onye na-ebi ezigbo ndụ ihe ya apụta na ya ga-abụ ihe ọma. Ọ dị mma daalụ rinne daalụ. O nwere tutu anyị jee anyị gbaa dima o nwere ajụjụ bịara m n'obi oge na-akọwa etu esi akpụ alụ. Ajụjụ a wee bụrụ na ọtụtụ ndị nwere ego na-achọrọ ime ihe ọjọọ nwere ike mee nya bụ alụ sị gị kpatakpata olie ofu efi. Kedu ihe ị nwere ikwu gbasara nke a? Ụfọdụ ndị nwere ego si omechaa alụ si kpatakpata olie ofu efi o nwere ike ọkpụcha ya okwute azụ ya ọ ya adịkwa mma maka na mmadụ isi na ị nwere ego ibe sọzia gị na-eme okwute azụ achọ gị abụghị ka ị ka be gị adị maka na ihe m ji wee jụrụ ya bụ ebe e nwere ihe eji nya ya ewepụta nwa ego wee kpụọ onye bụ alụ ewepụta ego wee kpụọ onye bụ alụ bụcha nke izizi ọ kọntinu na-emekwa ibe ama ọ na-eme o mechie kedu ibe okwute bikọsị anyị na-akpụnye bụ alụ anyị na-akpụnye bụ alụ anyị bụ n'iru ya bụ ihe ọma okwute azụ ya bụ ihe ọma
so mgbe imechezi ibe mgbe ahụ achọzi agha abụghị taazụ bụ ka ọ ya dị igbe ike ebe ga-eru arụrụ ọ dị mma ka anyị bịa bụ ịnọ Maazị Anthony o nwere mgbe anyị na-akọwa ihe gbasara arụ a anyị kwukarị maka ụmụ nwaanyị ite ime mana ama m na ụfọdụ ụmụ nwaanyị na-abụfadị ime eje n'ọgwụ asị ha na ime a na ọ nọzitere na kama gị bụ nne onye dị ime ga-anwụ na ọ ka mma na ewepụrụ ya bụ nwa ka ndụ iwe dele anyị akpọkwu nke alụ nke anwa abụrụ ite ime ahụ okwu alụ maka na ndị oyibo si na medikal ọ bụ na aba n'ihe ụlọ ọgwụ na nwa nọrọ mma ma na nwa dị premature dịka esi ekwu n'ọnụ oyibo dọkịta ya eme nke anwa awụrụ alụ nwere ibe dị na ya nke anyị na-ekwu bụ alụ ịma nwatakịrị na-eje akwụkwọ nọkọta o jee emewe ọkwụ esizie n'ime ọkwụ adị ime nne na nna nwee ike maba ama na nwee ike malụ eje n'ogwu kemist ma ọ bụ enyi ya ọgwụ ọṅụọ nwa ahụ anwụrụ ọnya bụ ibe a na-ekwu alụ a na-abụ ya akpụ ọ dị mma na oge anyị na-akụzi kwarapụ achọrọ m ka Maazị Onyekwelu kọwakenele anyị ma duo ndị be anyị ọdụ gbasara alụ a na-eme n'ala Igbo na ihe ọ na-eweta n'obodo. Daalụ. Biko ndụmọdụ na-enye ndị Igbo onye ọbụla tinye anya na bie nebanye ezinụlọ ya anya ma nwoke dị ya ma nwaanyị dị anya because ọ bụrụ na anya badụ anya nne na nna na-adị n'ụlọ na-enedu ụmụ ya anya adụrọ nkwu ihe ọya na-emeche ife na ụmụ nne nwaanyị anwa nwekwu ndị di anwa na-anọkwa na be dibe ara ama ha na-etekwunye ya ime ejete ime ahụ ọ na-emeche so ife niile enwewe ife jọgburu onwe onye ọbụla ndị ọbụla onye ngwuru ọbụla dozie bie bụ na ụmụ ha na-anọkọrịta na-akparịta nkata nọkọta akpọkwa ụmụazị ya sị ka anyị nọkọta dina ka anyị mee mitin ka amakana ihe onye nke onye na-eme adịra mma gwụ ya si ya sikene n'ebe efuta na ọ dịrọ mma ọ bụrụ ngwagwu ka a na-agwagwu bụ onye nwe ọ dị mma Maazị Ugoji okwu ikpeazụ gị ka iwe na onwekwena ibe na-ekwu n'ọma akwa were ụwarụ uche dị ya ka anyị kpọkọta ụmụazị anyị ọnụ na-akụziliwe ihe ụwọdụ wee ezigbo ibe ka ha malụ maka na ndị gboo si ndị be anyị si ị na-azụkọ nwatakịrị awụ na mkpume gị na-alụlụ ya anya aka ka ọ malụ nke wu mkpume malụ nke bụ awụ ọ dị mma anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche Maazị Boniface Onyekwelu igirigi eju ụgbọ anyị na-ekene gịrị nne maka ịbịa sonyela nri ka isi n'ụtụtụ abịa daalụrị nne maka ịbịa sonyela anyị na-ekenekwazi gị Maazị Anthony Ugoji daalụ maka isonyela anyị ọ dị mma biko na anyị ga-agbatu dị ma ebe a anyị na-anaghachi maka anyị ka nwere ihe ndị ọzọ anyị nụnụ ga-eji n'ọkọ n'ihe mmemme Good morning, Anambra.